The Igbos are leaving Christianity. They say that the Agure, the elders, traditional rulers, Akajofos have come together. And they don't all say they must bring back all their lost cultures. Oyibo people come Igboland, God tell them say, na arosi, na evil, na bad thing. They don't all say they go bring all of their lost cultures back. And this thing is happening in Agureri. My people, for me, it's a welcome development because I have visited so many white man's land and find out that they have what they worship and the thing live with them. They never leave it. They never drop it. The Christianity they give us, they are not practicing it. Yes. Do you know that when you go to church in outside country, you find people with age of 80, 70 in that church? What happened to their youth? They say that Christianity is a story they told them. I am not against any religion, but this is what is happening in Europe. The people that bring Christianity to us. But however, as that one they happen, let's quickly jump into this one. They said that the Ibanke people, where they for Edo State, where they carve, go give Edo State. All this is not the way to bring Igbo people down. They say they don't find any talk, say they want even be the member of a Hanese so that they go feel they participate everything where Igbo people they do. When I go see them for this video. My people, however, let's find out how this thing take the happen. Welcome back to Balabas Gist. If today is the first time where they come across this wonderful channel, you are highly welcome. We still dey here, they bring you update back to back as they hot. My wonderful people, the reason why I like to bring up videos to use them the backup way to they talk, may you know say we know they carry fake news for here. So may you try to follow this page because information might be the key. The social media have destroyed so many people and it don't help so many people to develop their way of understanding and help them to learn more things that's going on. So I'm one of the people that benefited from learning and researching and knowing my history. So you can do the same, but the way you are watching these videos, where we talk, you go and research if the thing actually happened. Despite the video will show you. But however, let's jump into the matter and find out how it happen. But please share this video for more updates as they hot. Some people say they talk too much before you go show us video. Yes, it's part of the teaching, it's part of the news, it's part of the broadcast that I'm bringing up. So bear it and watch the full video. My people, they say that they are great. Don't come outside say they want go back to their way of life. He said this is what Igbo people can't keep for them. Say no, they work for them. Say as it be like this now, all their tradition we don't go, all their this they will go bring all of them come back. I'll play the video, may you watch, and before we will come back, come continue. Stay tuned. Even na glere megini. Ani we ademma. Aye welo wani. Iwo joni na megini ya nani. Kawara bundi so ka me bibe no megini. Ndi ocha na ala anyo wa. Aya da abeba. Ebela ina beli o finance. E kolobia glere na alu olu ga. Ikolobi Igbo niile na alu olu guy. Bụ na onye lozolu unu yelo tunu taa. Onye unu na na-egie bụ ndị ọcha gbulu na anyị wayo. O wee jego gị na society. Sino ka ọ gbanwee gị. Tani nwa aka ba pụrụ. Ndị ntonu gị ikwu ka eme gịnị ka ọ eme. Ebele wanyị na-ekpe bụ ọdịmma Igbo niile. Ọsọ anyị na-asụ bụ ọdịmma Igbo niile. Ọdịmma Blade. Yes, my people, those who told us that keeping status in your house or talking to them is how this is a way our ancestors communicate with our chi, which is God.
So when they communicate with our chi, the chi review things through one way or the other to them. That is why you see death everywhere today in Igboland, because we have missing a lot of step where our ancestors, the way of our ancestors, our chi hardly communicate with us. So rather we have fake native doctors, fake pastors, and fake things that is happening around us today. But in olden days, when something is happening, our ancestors will go and consult, and our chi will tell them the things we have to do. And once they do that thing, everything will get back to normal. But it's no more today because of we too know. My people, however, share this video. My people, let's quickly jump into Edo State. Go know wetin dey happen for that side. They say that our brothers, I'm so happy for what is happening all over the world. And that the Igbos in Edo State, which is the Ibanke people, confirm that their ancestors from Igboland are sh0ck to be prepared. So, and he said that they are willing to participate in anything that Igbo people are doing. I'm going to play the video and for you to watch, and before we come back, continue. Igbanke wo ndị Igbo nọ na Edo State. Edo State aha na-akọwa na ndị Igbo anọghị. Anyị nwere Igbo n'ime Edo State. Ndị Igbo nọ na Edo State wo ndị na-akpọ ndị Igbanke, ndị ejikwe Igbo akịrị wee mara. Aga m enye ya ohere ka o nwee ike kọwaa aha ya wee kọwakwa ebe o si ọfụma. Nwanne mmadụ biko kọwara anyị. Ndị Igbo ekele m unu. My name is Mr. Azoka Etumudon Oka from Igbanke. Igbanke is under Edo State, Orium local government, but we speak Igbo. Well, it's a privilege to meet my brother and my family as an Igbo brother. Well, I'm using this medium and this opportunity to talk to my fellow Igbanke that we should know ourselves as an Igbo, because if you trace our history, we all come from Igbo. Because some people, if you don't know, like now, my name is an Azoka. My father's name is an Oka. No Bini as in Ishaman or Auchima answering Azoka, or even Ishaman answering Oka. For you to know where you come from, you see we have a Ifeanyi. Ifeanyi is an Igbanke name. Then we know where we come from. Thank you, brother. Okay, man. One okwu gị gbara m ume na ma ihe awo ihe akpọrọ ya mkparịkọta ụka. Ọwụ entirely ebe anyị ga na-agba ajụjụ ọnụ, mana anyị ga na-ekwu nwee ike na-akọwakwa ka ọhaneze ndị nọ ebe ha nọ. Igbo nọ na Asia, Igbo nọ na Europe, Igbo nọ na America, Igbo nọ na Africa, na Igbo nọ na Australia ga na-aghọta na Igbo nọ na ebe niile ma ebe anyị nọ. Enwe ihe kwuru esi aha gị Azoka, aha nna gị Ụka, and onwe Edo, onwe aha onye Edo ma ọwụ Bini ma ọwụ sh0ck ma ọwụ Auchi wụ ihe ndị a. So onye na-aza aha ma ebe ọ na-aza aha shi na chi. Shi na agbụrụ. So ihe ahụ ịkọwara alaikere m ya. And but ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ ị na-asụ Igbanke ọfụma kwe? Yes. Igbanke ị na-asụ Igbanke Igbo. Aga m achọ ka ijiri ya. Ọ bụrụ ị na-anụ m, ị na-anụ Igbo nke m. M na-anụ ihe ị na-ekwu. Sụọ Igbanke. Ihe ọbụla m kwuru ihe ọbụla m kwuru n'Igbo, jiri Igbanke sụọ sam ya. Ka ụmụnne anyị na-anụkwa na ihe awa asụsụ anyị. So now ka anyị kwuo maka Igbanke. Kedu ihe ịma maka Igbanke ebe isi? Yesi anyị kwukwu Igbanke ke mmara banye n'okwu Igbanke. Ihe mmara banye n'okwu Igbanke is that Igbanke oge wege nwe Igbanke enwe ndị rena ndị rena before na ndị ọzọ laga ụzọ ọzọ bịa ma anakwegi gwenyi nneleleje anyị were mbiri wee bịa wa bisome Igbanke anya nwe Ezishi Igbanke. Ezishi, like six compounds. Ezishi.
six king. Yes, okay, eze ishi. That is what we have in a banker. Then eze ishi nwa onye nwe idumu ichiche. Then iru some idumu onye onwe some ile enwe eze ka ya aza. Ime eze ishi nwa onwe na ile aza efonzo karị obi eze ake eze olije eze idumodi eze igbonto eze omolwa eze ọta na ka enweghị nwe ezi ishi nwa. Onwe onye na-azọ ọba na-achị. Mba, onwe na azọ ọba eze kwaza. Eze. Okay, ngwa kọwara anyị the villages, the communities imekere Igbanke. Aha ha. Nga ọta bidon, ọta olije, idumodi, ake obegba, egbonto, idumeru, omolwa, ya ishinwa. N'ime na Oyomo local government enwere aside Oyomo local government enwere ebe ọzọ Igbanke bayara na local government nọ n'Edo ka ọsọsọ na Oyomo. Leke ndị asụ asụsụ Igbanke onwe ndị re na ọza n'ogogo ọza n'eshi iruzi ogada onwe bụ akpọ ogada ndị asụsụ Igbo na-ekwe gere some ndị Igbo gere some ụzọ ebe ahụ wee kpọọ Edo steeti. Okay, ngwa mgbe mụ na gị kwuru na phone o nwere tishi kọwaa na ị ga-achọkwa iso n'ime ọhaneze youth council. Kedu ihe mere gị ji kwutowe odorokwa? Wee sị wee mụ onye na-achọ ebe nneledelie abịa ebe na-achọ enwenyi baka nga amarịnị enyi lecha ndị ewu Igbanke ndị Igbo ka ewu ya ngị sịrịnị ngị ogene chọma ebe enyi abịa okeke gị na-agba ụmụ enyi dọmara ebe enyi abịa. Okay, ngwa asị ka coordinate wa ka enwe coordination Igbanke youth enwe ike streamline aha na ihe gbasara ọhaneze. Kedu ebe ifil na ga-ebido? Ndị Igbanke were obi were asụchara osuo weke gị bụ somunewe ndị Igbo ọhaneze because the youth welecha mara senene ndị Igbo kwewo oleso onye enye kpushi ya soke so mara ebe abịa because ndị Igbanke lecha amarwe ke ndị re diaspora ndị re Nigeria amarwe. The youth once this opportunity come live stream, everybody will embrace it. But I like to embrace the opportunity of being with their brothers, being the Ohanese youth wings. Okay, ihe gbasara Igbo dizi mụ na gị n'aka. Ihe gbasara mmekọta Igbo ọmụ a wepụtara onwe m jirikwenụ ụlọ ọrụ a Nnamen TV jiri na-eme ihe gbasara ihe Igbo a na-aga ebe niile. Ya ọkwa ihe bụ m bịawa Igbanke for the first time. Onwe onye mma ebe ahụ maka na ọ bụrụ na ihe mụ na gị na-ekwuola okwu for the first time maybe go aka m ga-eji bịabata abịawara m na onwe onye mma. Ugbu a aga m achọ ịgaghachi Igbanke gaa ọ bụrụ na ọ ga-ekwe omume ịhụkwa ndị eze hụ meet a youth na at least ọ bụrụ na m ga-akọbali 2 or 3 communities na Igbanke. Kedu o nwere aka ị ga-enyeli? Nwe ihe ka nkasa ka ihe ni no ke oge you aka gị hụ efe. That is your time, your available time to get chance to come Igbanke because by His grace now maybe after this we can talk because that one will not be issue, will not be talk of the town. There are a lot of our kings, the monarchs, who is ready to embrace this peace, to be with their brothers. Ka anyị kọwagodi otu Igbanke na ihe Igbanke na-eme like ahịa ama na Igbo niile na-azụ Eke, Orie, Afọ, Nkwọ. Kedu otu si dị na Igbanke? My brother, ihe lecha ndị Igbo eme ke ndị Igbanke eme. Afịa ya azụ for market day ka anyị ga-azụ a enwe Eke, Nkwọ, Orie, Afọ. That 4 market days then enwe masquerade
egbe masquerade enwe tradition ogene leke all those Igbo ya masquerade ya ihe ndị Igbo ka Igbo ga-eme ka kedu ihe na-akpọ nke akpọ nke onwe leke some community because ime community nwa we me some leke festival leke oliji akpọ nke we akpụkpa leke akele gbonto idimoji ndị nwa akpọ Ekpo nke ogere ọta onu yi akpọ Ekpo. That is the 5. The only other one called their own akpụkpa. Okay. Emume ihe dị ka emume iri ji ụnọ na-eme emume iri ji Ahụghị roasted of yam. Normal our New Yam festival, we roast yam, we eat it with all this palm oil and osisa leaf and other things. We use it to eat. Tazir Yeah. Shout out to our brother Namen TV. Bro, keep doing the good work you are doing. I believe that at the end, Igbos will realize who they are and build a great nation where our children, our generation, our unborn children, all our generation will be happy for us, because then we'll be ancestors. They will be happy and be proud of what we left behind for them, and for the good unity and good society that we have built for them. This is the goal. My people, I beg, let me know your thoughts on this and share this video for more updates as it dey hot.